okay, yeah, when I was wrong, I trouser for well can base. I kept one more time. What am I now? It's more game by whatever they suffer them. I need some more what them lock and under Mamma. You need what Bramna who chan John. Oh, did you mark Gota? Oh, kiss after Nike Delta. That to last. Okay. I'm going for 2 money, but for Tom Leganuba. On an email galleria. Upon losing Gala facing book. The little graduates on the Naga school do here. A little judge don't know Braton or keep the name of the regard. A little judge here came for Tom on a facing book. They should hand them and download on a facing book. And I don't want a galleria. All on a facing book. Young man, you love. I want to fit all home say. Romanania, young for the Bamuga. You are here at Tiganda, me got it. I am never done over. I take on what you got it. I will go back for them getting my own Facebook. Come on, I take up a baby water. Oh, me, I can't go. It was my downgraded property. You I'm going to go. Somebody who want to be working. What I got to myself. Listen to lying and to the long. I didn't get the son, and then you were for them. Now, where did you get a Facebook? I didn't get the man who were here. She had so much about one. I want sham. I'm not going. Fine. The Daniel Poker. Imani was still got a Burabe, Ganulos or Sineke, or any walk a Yana Lotito. Walk out my camno, on your Nana Hapo. It was coming out walk and Ganago. It was coming out walk and the region Epota. I'm making a good look. I'm making a concus. You know, him saying, you never my cote. You know, one day walk. Tulani Abalaga Mabala. You want Noja. You want Noja. You want Mabuko. You want Noja. Hey, them broby. Hey, them good. You got you want Noja. You want food. Come on. I'm a cassette picture of my. Ahomo. And then great, dear woman. You were to just female that again. Where I go to why in the mother gaze not na companda? No, name it. Sister Magika some pag. As a nigger, Bracker can all you couldn't catch in a copy or asa. Me. I'm not saying you got better, Maka happy to Maggie. On your Imo Comedy. Unabo, Undo Kunuka. Ibini, the one your mouth. Asina, Napa. Why, Nelia, and your known. Lamota. No, Yaw, Maggie. No, Yaw. Minu. Una taba, una unga. Oh, but I got break a little. I will family. Agama, I'm a one nigga one. I'm on one name. Oh, Unabo, and had a care. Come Ganimu, Gaga, Canasi, Amen Wangwa, me how that you. Just a long one. For the father, I don't know. Images alone were going. You hear my you look halamilu. Hey! You can love, we began a good love. I'm on my head, I got more will. Let the story
ọ ga-atụgbu onwe n'ilu Ada n'ilu atụgbu di ya ga ya ma Eso. nwatakịrị amụrụ ọhụrụ nweta ilu niile nọbụrụ ụgwa na ilu nne na nna m na-atọdọ nwa gị nwaanyị tachi ya amụsiri ike ihe ya oke maka chukwu ga-asa kweri n'ebe nwa nọ maka asa dị kweri ebe ịma nwa na-eyi dị m dedo nna ya na-adị ekwulu ka nwa ọhụrụ dị ka m na-adị emechi ike dedo gị ọ ga-eyi nne ya n'akịrị akwabeghị ya mbụ mgbe ndị ama bụ ole ka ị ga-ama na ịbụrụ akịrị iwe elefant n'ilu iwu n'ilu aga m atanụ gị ịpụ ole mpi n'isi efeche gị isi ka nwee ndị fak ị na-efe isi ote ọkwa ịhụrụ gị ma m egburu gị ego kpọbara nwaanyị ọzọ gị ghọrọ kakwa lele ụmụ nwaanyị lanyere ọpụ na-eme ma aproach anyị lelere ọkwa nga ịhụrụ ọtụ ọrụ ahụghị mesa m ụmụasị bego n'ọdị ha were dị ha ji igere n'obi di ha mere nta meghị imo ha die ya wuru maka chukwu gị nwa m ji ego lawara nwaanyị ọdọ ị gara aka mụ ilu lekwa ihe mụrụ adọta edukeshọn ọnwụ ihe a na-akpọ nwa m nwụdị ụka na-apụta na ọnụ na-agide ekwufeli emenya ka m ipere ebela ọkpụrụ m ewu Chineke ga-abụ ya ka ọ nne ya ewu ọ bụ nne ya wee ewu o buru ụzọ ọ ga-akasị iwe ewu ihe mepere ngo da What did I get now? I'm not
Sekala madama. Angala me. Ihe dọrọ ngwa. Aha ngara anga. Oh! Aha ngara anga. Unda ngora.